Ndị be anyị kọwaranụ m etu anyị ga-esi ghọta ife a ndị be anyị na-aga tru na mba ya mara ụma na-akwa aka na-etiri ọkụkọ akị. Achọrọ m onye ọbụla ma etu anyị ga-esi ghọta ya karịa na ife na-emekwa n'Igbo si na chi. Eji edumanya na-abụ afụ ife a na-akpọ genocide 1966 to 1970. Ndị Igbo na-aghọrọ onwe ha by ha bịa ha si na 1967 to 1970 ọ 66 ka o bidoro. Ndị Naijiria gburu onwe ha si na ndị Igbo gburu ha, gbukwuo ma ndị Igbo sef bochie ndị Igbo ọnụ si na ndị Igbo gburu ha. Ha wee mee gịnị? Ha wee sụwa Igbo ka akwụ, sụwa Igbo ka akwụ, sụwa Igbo ka akwụ. Mgbe ike ji gwụ ha, ma hapụ ndị fọrọnụ tinyezie ha na jewe adụ mma naba adụ mma. Ọ bụkwa na ife mere Igbo n'obere ife ka ọ bụ n'ife ya wụ mee mba ahụ erekọva chebezie echiche, mana ife na-agba ngharị ịhụ na ndị be anyị na-etu ọnụ na anyị kacha nwe uche, mana ka ife mmerụ na uche anyị adịghị eru ka anyị ghara ịbaba onye kpọrọ anyị asị. Ndị Yoruba fụọdụ ndị Igbo n'anya, o nwere mgbe ha ji fụ ndị Igbo n'anya. Nwoke onye Yoruba fụ nwaanyị onye Igbo si ka ọ nụọ ya, ife ọ na-anụrụ ya ka ọ laa onye Igbo zere agbọ, nwere ihe ọzọ. Ọ kpọrọ onye ahụ ọ na-anụ asị. Bet ndị Igbo fụrụ ndị Yoruba fuo onwe ha na ife na-afịọ na Lagos. Etu a Naijiria dị, obodo ghasagoro aghasa. Onye nwere ego taa ya enwe echi. Even ka ife a na-akpọ inwe ego na Naijiria, gịnị ewu 10 million naira? Onye nwere 10 million naira bụ n'ogbenye n'ọnụ ntụ. Apịchakọdo ha apịchagide rụpụta ụlọ, akuri ya dewe n'ala. So ife na-ajụ owu ndị Igbo na-eche na ihe ha na-arụsị na Lagos na ha enwe ọdụ possible. Ọkwasị na mmiri ada amado na agha kara aka dị erido ngwọrọ. Onye isi ndị a na society ha nwoke na nwaanyị dị ịkwọ wee onye gwara ụnụ na ha ya azọkọrọ ife ụnụ niile na gods ha ya egbusisi ụnụ aka obi je na-ego a na-arụ ụlọ. O nwere ebe ife ya emeruo mba ha eche echiche ama na ya dị emere onwe anyị ebere, because ebe ọ bụ na anyị jere anyị metọsie enu na ana. Otherwise by now onwego mba one ma one ga-awa ọdụ etu a ndị Igbo anaba ebe ahụ na ozie na ana Igbo abatara ha. Time anyị ji agba egwu a na-enwe obodo ada amịwụrụ ụgbọgụrụ. Time anyị ji na-agba egwu People's Club wee oge ndị rijuru afọ fụrụ ụzọ n'ime anyị ka eje ebe dịka Gabon, jee Tanzania, jee Ivory Coast, jee Haiti, jee Zambia, kene ha na nke ha mere eme, jekwuo Portugal na Spain kene ha, then dozikwa ụzọ anyị. Onye na-etinye aka n'ife ọjọọ owepụ aka n'ife ọjọọ. Afụbeghị m onye wu bilonia kansa bie ọ ghara ịda afụ ya ụfụ. Ụnụ achọzi n'ego ahụ ụnụ na-afụ na the end. Ị nwere ego enu, ị nwere ana, ọ na one room ka ị arahụ. Na mata etu isi nwee ego, ofu nwaanyị ka gị na ya edina, ofu nwoke ka gị na ya edina. Because anyị na-ejikwa ịchụ ego emebisi everywhere. So back to what I was saying. Oge eji agba egwu a na-enwe obodo enwewe oge ndị nwere ego fụrụ ụzọ aka ekunye eje kenesi ụmụ obodo a fụrụ ife na-eme anyị si na ọdụghọ mma bụ ife a na-eme anyị. Kama mma arụ ụlọ na Lagos, arụọ m ụlọ ahụ na Spain ma Portugal ma mention them
ndị ahụ mere anyị ebere ma na-egbuchisi ya n'everywhere. Ihe anyị mere ka anyị na ndị Yoruba zọba Lagos ha wee na-akọwa na ọma ndị possible. Ndị be anyị aghọtara na ive ha na-akọwa ha na-echekwari ndị ha na-eche na Ogun, Ọyọ, Ọshụn, ndị ego ana unu gụrụcha akuri isie na ike but enwepụ nkịta akọrọ egosighị ya ọche na mbọ ka ị tụrụ ya. Ndị Igbo jeenụ gụọ Deuteronomy 28 ka ife na-eme unu fụkwanụ solution. Deuteronomy 28 unu gụchee unu fụọ onye ọbụla na-ekwu na unu abụghị ndị Israel bụọ na onye ahụ asọ na onye ahụ onye arụ, maka ọ na unu mana unu ndị Israel unu etinye anya na Baịbụl wee mara ebe ife na-eme unu si bido ka ọ dịbagodo otu a.